no. Give us a car. My case of ani abwa na obo ani ejebe ni obi ani abwa na obo ejebe ni obi kilibe man kilibe man kilibe aba ice ekwesu tega kambano nwere ku iga na agba imanka ekwesu tega kambano nwere ku iga na eti aba ọbụ mgba ga-egwu ị ga-agba mgba ga-egwu ị ga-agba ị chọrọ ịgba egwu ị ga-ete kwaya mana ị gabara ya pụtawa n'ezi polisi kwụcha n'ụzọ si onye a gị na-anọ I don't care I know sense ngwa gbapụrụ na m I don't care Mandi no nugu mandi no nande dabaka to wanu kasi ala chanyi ko na eri maka na chanyi boje na mmụọ anụ mara na onye agbalaga oje be wiro ibu anyị danda ọzọ wara na ọzọ pịata pịata n'elu ugwu babahum oke mmụọ na-eri oke aja akwa akwụrụ ebunite ụzọ tụwa arụbụ ala fụ ndị mmụọ emechi ụzọ simpio oguzoguzoro na ọma igwe ya bụ ntụ bọwara igwe ya bụ ntụ magburu enyi ya bụ dundu yoyo ọkala mmadụ ọkala mmụọ ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ agụbata ọfịa mgbada wara ọsọ ya bụ gaga n'ogwu anụ gbọrọ ọkụ na-eju ọnụ ọkụ o buru ụzọ ode jinjim ebube tọkọnadụ ji abịa ike isi atọ na mba onye kwuru okwu na Jerusalem ọ gana gaba n'ọdụ nwemezu ya bụ akwa agwụrụ arụbụ ala ndị mmụọ isi atọ na mba ọgọdọ mkpuchi ụtụm ọ maka nsi bi ụwa ụkwachi na ka ọ na-agba janesi n'ite ọ na-ebu ome ụdara na dara nwe ana m etu ya dị youngest old man maka na ya bụ agadi ekwe nka ihe ji wee love ọchị m bụ na ọ dịghị aka nka ọchịchị nke ụwa ga-agabiga mana chi anya adịghị aka nka Buhari ga-achịcha wee ritue Jizọs adịghị aritu n'oche ọ ga-aritu n'oche Jizọs adịghị aritu n'oche gọvanọ na-achị Abia steeti ga-aritu mana Jizọs agaghị aritu fụọ Jizọs igwe o nwere akụkọ m ga-akọrọ unu maka na esi m olu bịa unu tụọ m ntị n'unu ka akọrọ unu akụkọ tinye unu ndị na nda unu si
anya bụ akụkọ onye agbọrọ nwa eze ọ na-ayọ nni nwa eze ọ na-eyi nkịrịnka akwa nwa eze ọ na-eri ihe lụrụ unyi enwere ụmụ eze ebe a cha ụmụ eze kwenu ụmụ eze kwenu ụmụ eze kwezonụ ngwa gee ntị e nwere mgbe Jizọs na ndị na-eso ụzọ ya na-eme njem ha wee pụta n'ikpere olimiri Jizọs wee mebebi n'ụmụ nwa ya na ọ gaghị ije n'elu mmiri aka na-ekwu ka na-ekwu nwa amadi wee menye ụkwụ n'ikpere mmiri na-azọ sekem ngwa gee ntị mgbe mama ịghọta nụrụ n'ụkwụ Jizọs o wee danye ọka anya mkpọ maka na ọ ma na ike ka ike nọ n'elu mmiri ọ ma na ụta na-agba agba nọ n'elu mmiri ọ ma na ebube tọkụnadu nọ n'elu mmiri ọ ma na isi atọ na mba nọ n'elu mmiri gị nwa Chineke onye na-anụ ọnụ m n'oge abalị a Jizọs ga-aga ije n'elu nsogbu gị taa ọkwa ndị Igbo nọ n'ebe a Igbo kwenu Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu e nwere onye Abia steeti nọ n'ebe a chere achọrọ m ịfụ onye nne onye Abia steeti ofu mama onye Abia steeti ka njukene ya ajụjụ nwaanyị ọma ibe onye Abia steeti kedu ebe isi na Abia steeti Arochukwu ọ bụrụ na onye ọbịa bịa na Abia steeti o nwere ihe unu ji eme ọjị kedu ofe eji mara ndị Abia steeti ofe ọzọta ya ngwa bịa ịbụ onye Abia steeti ịbụ onye ebe na Abia steeti Ozitem kedu ofe eji mara ndị Ozitem ọkazụ akpụrụ akpụ egusi atara bịa kedu ihe unu ji ete ofe a gịnị ka a na-etinye n'ime ofe a wee tee ya azụ mgbasa akụkarafish ọgbọ ọsụsụ ụra ya niile gbogbotigbo enwere onye Anambra bụ anyị nọ n'ebe a ịbụ onye Anambra kedu saịdị si na Anambra nwanna Adaziani ọkwa ofe ide mmiri kedu ofe eji mara ndị Anambra steeti maka na Gozie Nwokeke bụ onye Anambra onye nnobi na Anambra eziokwu ụbọchị Jizọs ga-akakata ije si n'ọbụbe m ka ọ na-abịa esie m elisi aga m esiri ya ofe onugbo tinye ya azụ mangala ya na ụtala bụ maka na ọ bụ ife ndị be anyị na-eli nwanna ọ bụzi asị ngwa gee ntị after today mmadụ ga-enye testimony maka taa onye mbụ ga-enye testimony taa ngwa jide aka n'isi na o nwere ihe m ga-akụziri gị gbasaa ụkwụ gị ijide aka n'isi ka onye ji eti mkpu ị ga-eti mkpu maka na ụbọchị ị ga-enye testimony maka taa ọ ga-eme onye iro gị fam n'anya ị bịaruo n'ọtụ ebe a o nwere mgbe ị ga-eti ọ ngwa gị mgbe ị ga-eti ngwa gee ntị ị ga-asị
ihe mmadụ ole mụtara mkpu a nkwụ 1 to go mmadụ nje tie mkpu a 1 to go ngwa gee ntị onye na-achụ gị ga-ada onye si na ifeọma agaghị abịa n'ụlọ gị onye ahụ ga-ada if you believe it say amen amen maka na onye iro m ga-atụtụ komkom ọ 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 ga-atụtụ komkom in the name of Jesus amen enwere onye ma akpọ ọga ebe a break it down enwere ụmụ nwanyị ọkwụrụ m ya na-akpọ ịkpọ ọga achọrọ m ka ịghọta that you are praying now we are praying whatever thing we are doing now we are praying as you're clapping ị ga na-akpọ ọga now ị ga-enye mandate that after 7 days from now ị ga-eji m onye a na-achụ gị bụ na ọ ga-apụta na arịarị na-akpọ ọga ọ ga na-akpọ ọga nwere onye na-aga na-akpọ ọga ọ na-akpọ ọga so ị ga na-akpọ ọga na-akpọ ọga na-asị your enemy ị ga-eji ma your enemy bụ ọ ga na-akpọ ọga are you ready choir are you ready onye iro gị ga-akpọ ọga n'afịa ọ ga-akpọ ọga n'ahịa ọ ga-akpọ ọga n'afịa ọ ga-akpọ ọga n'afịa ọ ga-akpọ ọga n'ama ọ ga-akpọ ọga n'ama ọ ga-akpọ ọga n'ezi ọ ga-akpọ ọga n'ezi ọ ga-akpọ ọga n'iro ọ ga-akpọ ọga n'iro ọ ga-akpọ ọga n'ahịa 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 in the name of Jesus amen enwere onye ma atụ suwel ebe a ọkwụrụ m ya na-akpọ suwel ka suwel ebe anyị nọ ka suwel after 7 days ị ga-eji m onye iro gị bụ ọ ga na-atụ suwel ọ pụta n'ụzọ na-atụ suwel na-amụli na-amụli in the name of Jesus amen onye iro gị ga na-atụ suwel ọ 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 ga na-atụ suwel ọma suwel tụọ ya tụọ ya ọ ga na-atụ suwel ọ ga na-atụ suwel ọ ga na-atụ suwel ọ ga na-atụ suwel onye soro gị ọ ga na-atụ suwel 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 in the name of Jesus amen mgbe ka ewe ebe ị ga-esi gba ọsọ eyes mee ka chance ebe ị ga-esi gba ọsọ maka after today ị ga-eji m onye iro gị ọ ga na-agba ọsọ mmadụ adachi ya ọ pụta n'ọma ahịa ọ na-agba nnukwu ọsọ enwere onye ga-adachi ya in the name of Jesus onye iro m ga-agba ọsọ n'ahịa ọ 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 ga-agba ọsọ n'ezi ọ ga-agba ọsọ n'ezi ọ ga-agba ọsọ n'ama ọ ga-agba ọsọ n'ama ọ ga-agba ọsọ n'iro ọ ga-agba ọsọ n'ilo ọ ga-agba ọsọ n'ahịa ọ ga-agba ọsọ n'ahịa ọ ga-agba ọsọ n'ahịa ọ ga-agba ọsọ n'ahịa after 21 days from now ị ga-afụ onye a that person wey dey do you he go begin to dance colomental music ọ ga-agba egwu isi mgbaka repeat after me onye ọbụla na-achụ ga-agba egwu isi mgbaka if you believe it shout the loudest amen amen now hear me as you be dancing this music however you want your enemy to do after 21 days begin to do it ịchọ ka onye iro gị na-agụsịsị ọnụ mmiri n'ụzọ na-eme ya ịchọ ka ishie na-enwe ọkụ na-eme ya after 21 days you will see that person why you will know that person bụ na ya bido na-eme ihe ị na-eme now in the name of Jesus Christ amen
onye iro m ga-agba egwu isi mgbaka ọ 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 ga-agba egwu isi mgbaka do it ọ ga-agba egwu isi mgbaka ọ ga-agba egwu isi mgbaka ọ ga-agba egwu isi mgbaka na-agagharị agagharị ọ ga-agba egwu isi mgbaka move around egwu isi mgbaka begin to do those things ọ ga-agba egwu isi mgbaka ọ ga-agba egwu isi mgbaka ọ ga-agba egwu isi mgbaka whatever thing they want to ọ ga-agba egwu isi mgbaka whatever thing you want to do ọ ga-agba egwu isi mgbaka do it ọ ga-agba egwu isi mgbaka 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 ọ ga-agba egwu isi ọ bụ mgbaka ike ga-agba egwu isi mgbaka mana ọ ga-agba egwu isi mgbaka Gịnị ga-agba egwu isi mgbaka ọ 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 ga-agba egwu isi mgbaka na-aga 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 do it ọ ga-agba egwu isi mgbaka ọ ga-agba egwu isi mgbaka mana ọ ga-agba egwu isi mgbaka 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 mana ọ ga-agba egwu isi mgbaka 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 chimebuliwe m elu haya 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 ọkwa ọgba m mgbọ ma ọ bara aba ọ sị na ama agwọ ọkọ m nsị ma o rughị m nso ọ sị na ama agwọkwa ọba m n'ugobe m enwetaghị ebe ọ sị na ama agwọ onye na-achụ ma achụzila m n'ogwe gị naga gwanụ ya onye na-achụ ma achụzila m onweghị ihe mere gị onye na-achụ ma achụzila m oge gị na-aga gwanụ ya onye na-achụ ma achụzila m onweghị ihe mere gị onye na-achụ ma achụzila m oge gị na-aga onye ọbụla na-achụ gị ga-ada n'aha Jizọs onye na-achụ ma achụzila m n'onwe ihe mere gị onye na-achụ ma achụzila m n'oge gị na-aga onye na-achụ ma ya chụzila m n'ọnwa gị nwada onye na-achụ ma ya chụzila m n'oge gị na-aga ọkwa ọgba m mbọ ma ọ bara aba ọ sị na ama agwọ ọgba m nsị ma o rughị m nso ọ sị na ama agwọkwa ọba m n'ugobe m enwetaghị m ọ sị na ama agwọ ọba m na mmiri m azaghị ọ sị na ama agwọkwa okwu okwu m asaghị asa ọ sị na ama ejoka mana mmepere ọnụ m ọ sị na ama egwu ihe o kwuru na m kwuru ọkwa naanị ya mara onye na-achụ m achụzila m n'oge gị na-aga onye na-achụ ma achụzila m n'onweghị ihe mere gị onye na-achụ ma achụzila m oge gị na-aga onye na-achụ ma achụzila m onweghị ihe mere gị onye na-achụ ma achụzila m oge gị na-egwu ọnụ nwoke otu gị ihe ghọta ihe nakọwa ọ bụ si na-abọ mmadụ ọ nọ n'ime akpa ya ọwashi ọ na-eziokwu onye si na ị ga-anwụ onye a ga-anwụ na so man of God una hụwe na Chineke nne ọsawo m
cha abụmụ nwa eze anaghị m ayọ ndị cha cha ide ọ bụrụ na ị bụkwa ya bịa nso bịa nso. I want you to come out. I want us to be together. Abụmụ nwa eze agaghị m ayọ ndị cha cha. abụmụ nwa eze agaghị m ayọ ndị cha cha Ụmụ eze kwenu. God of Tokunadu, ya ga-abụ chi anyị o. Ezigbo mmadụ adịrị ofele.